abịa nka njụa ndị Igbo ajụjụ a mana biko ọ bụrụ na ịma ọsịsa a biko nyere aka deelu nye n'ozi edemede maka na ndị be anyị sị na onye ajụjụ adịghị efu ụzọ n'ikwu amalọ ọ bụ ibe ka ezi ya. Ajụjụ a bụrụ gịnị? Kedu ife bụ Abiama n'asụsụ Igbo? Iji wee maa atụ, asị gị Chukwu, Okike, Abiama. Anyị ma onye Chukwu bụ, anyị ma ife bụ Okike. Nke gbagwojuru m anya nji were ajụ ajụjụ bụ gịnị? Kedu ife bụ Abiama? Dịka